ehe ka anyị kọwa maka ndị Malians ndị na-eyi belt. Obodo ije n'ụwa mmiri enwilo ibe agwa kwụrụ ka mmanwụ ụmụuje tigbomgbom. Ma ije n'ụwa mmiri enwilo ibe agwa etele ka mmanwụ ụmụuje tigbomgbom. Ma ije n'ụwa mmiri oluelu ibe kwetele ka mmanwụ ụmụuje tigbomgbom. Mbịawo n'ibe mbụ mmiri olecha n'otutu arọ mma kọwa ụmụ ibe m ndị oluelu. Mmiri olecha na mmiri ewilo Malians ma kọwa ụmụ ibe m ndị oluelu. Nnenene n'ụwa na ije n'ụwa ibe gwetili ka mmanwụ ụmụuje akwụgbomgbom. Ma ndị na-ewere bautu ka nkọwa Malians ziri bautu ka nkọwa otu na Belidays. Ma ndị na-eyiri bautu ndị Malians ziri bautu ka nkọwa otu na Belidays. Ka m n'ụzọ na ije n'ụwa mmiri ewilo 220 ka mmanwụ mụ na-akọwa. Ma ndị na-eyiri bautu ke mmanụ ya mbụ 220 ka mmanwụ mụ ji tibe egwu ebili. Ma mmeje wada n'ibe mbịala 220 ka mmanwụ mụ na-eteta n'ụlọ mkpachabala. Ma mma mere n'izi n'ovibe mbụ na nchachada bụ egwu ka mma ejijelu unu. Ngwechabelibe nọ nwa bịala n'ụwa mkpachabala Malians ka nkọwa ka njitibe egwu ebili. Ma mmeje chadachi jiri na mgbede mmanwụ ụmụ nwanaba n'ibezi ngaba n'ụzọ. Ma mmelugo n'ụlọ ụka ka nlo ibe mbụ arọ nwa kpomochi na akọ yọngụ anọ na-eso okpomọ yọngụ dọlọ bụ n'ụka nna nna n'ibe mbụ nkwo n'ibe mbụ okpomọ yọngụ mmiri ewilo agbana mbọ na bajile mụ na mmanwụ. Nkwo n'ibe mbụ nwa gbolo Malians mmiri ewilo agbana mbọ nke roive ma lụlo unu njucho ibe njo ma nye mere ga na-egba n'ibe mbụ skayeze nwetibe n'ọbụ ibe mewu. Ma mmadụ cheze ngwulu n'ezi ọhụ n'oge na-akwado n'ụzọ ngaba n'ụzọ mmiri olecha ndụ atụ igo agbana mbọ nwetizi ụmụ na-arụ n'ezi mbụ izele egwu. Ma mụ were bautu n'ibe mbụ kọnfam na mmanwụ mụ na-aka iko oyimoko famo akamelipisi ọkwa nke ka na-akpọ n'ezi. Ma mmiri omelọrụ eze banka n'ime tilo ụmụ ibe mkpegwu n'ibe nwụ ka nkọwa unu ka nkọwa na Malians ka mala unu ziri bautu ka mmanwụ oyi na-eyi n'ezi. Ma mmiri omelọrụ ichọchele ọkwa mmanwụ ụmụ na awali ndị Malians ọbụlo n'ibe mbụ ije n'ụwa
iche ọgwa nwanne otu mmanụ ma anụ na bebe confirm anime tilom ibembegunibe ahụ ka nkọwacha malias ogbebi ochi na-edoziele venzo ọwa n'oke na-aza n'oyi mmiri amalara ma kpọba malias ekena kpani ma kpọzọ m ibemmunezi Anthony Bombu na ndị na-eyiri ọba uche echewe malias 220 ka mmanwe mojitive egwu Anthony Bombu na 220 na-atụghaligo nwa machọrọ m ibemmunezi ma anụela ebe mmadụ ewoniwo duto ka mkpokọta ụmụ ibe mụrụ ogbuebi otu uche egwu iluseke n'eze oyi mụ n'ibe obu ọ bụrụ onye obu anụela ebe kọnfam ka mmanwụ obu na-agwa n'eyi aka melopi ichone tazanzeno kanje malibib anụela bebe kọnfam ọgwa foto kija chodela aka mmalụ onye bụ ma nne na-eche ndụ mmadụ ewoniwo okita n'ime kilom ibe megwu mmalụ onye bụ ọgọm okita n'ịgbagwụ okita n'ime akpọzi ochi na penilibe ibu enele n'ụzọ bụ olu mezi oyi gị n'ezi chapleti maka mmanwụ ụmụ na-etile egwu aka na-ekwe ite oyibo elowo onwe obi ahụ lile mmanwụ na-eyiri obe utu ka nkolonu satọ na mba ma mmanwụ emere eyiri obe utu ka nkọwa gwalonu ma mee nwere obe utu n'ibe mbụ 220 nwee tinye ụmụ na mmanwụ n'ezi ka nkolonu isi atọ na mba mmadụ ewoniwo amale m n'ụwa na-emezi ụmụ ibe m ntụ ya ma isi atọ na mba ka nkolonu 220 nwee tinye ụmụ na mmanwụ n'ozu ije n'uwe ọgwa dị n'ivo nwoke chunezi ngwobo n'ụzọ isi atọ na mba mmiri enwilo amali mụ na isi ka na-atọrọ na mba ka nri otonu na mmiri ọmọlọra masị malias zirobeto bụ voka na-etile egwu nchechezi ada mama mara n'izi n'ovu chacha na nchacha da bụ egwu ka mmejijelu ụlọ nneleleno na ije n'ụwa mmiri enwilo ibe gwakwụlọwa n'oke eje tigbomgbo ije n'ụwa mmiri enwilo ibe gwakwụlụ ka mmanwe meje tigbomgbo mkpozonu nwanne arani ma kpọcha ụmụ ibe mkpụmbe malias ka mkpọcha n'aba aka na-ebu akwụ mmiri enwilo na arani ma ekile ụmụ ibe mbegulezi mmanụ onye bụ kenelu ma bacho tazanse bụ voka m na-akpọ n'ibe ahụ ma iluo n'ụzọ kpọ olu ma pita nwanne gị narọ na-etizi ụmụ na mmanwụ n'ibe mbụ nnele n'ụzọ mmanwụ na-eyiri ọba utu dịrị ọba utu eti ego bụ na mmanwụ ma mee yiri ọba utu ngaba n'ozu maliansi ka ngwazi ụmụ ibe mkpogwu n'ozu ka ịmagwuolo na ndị rụrụ ọba utu asago n'ezi arọ ka nkọchọrọ ụmụ ibe maiko mbụrụ n'ibe mbụ
kochaji pementi wubugoji ọgwanyoka na ekpere malias ma chije n'ụzọ amede na itio abani na 3 kilomita monde malias amede na itio angas na 3 kilomita monde oluelu otu ụzọ egwu legheri mlenwilo agbana mbọ na mmanwụ ụmụ na-akpọ ito ka ịmalụ bombu mmiri na-eyiri ọba uto kazansi ka mmanwụ ụmụ uche akpọzo ka ihe n'ibombu agbụọla echendo akpọle arọm na mmanwụ mekenewozo ka nkowolonu na ndị na-eche nda mụta yọngụ nwa bụrụ oyibe ezunureis ndị na-eche nda mụta malias zirobetu ka mmanwụ ụmụ na-eyi n'ibe mmalụ onye mbụ mụlụ oyi ngwa nabago kazansi nyo ka nna akwalichi ma nluo n'ibe mbụ ndị na-eyiri ofe utu nticha egwu kazansi jakoli ojii na ekpere arụ ka ngwagwo unu ma nke yizi ofe utu ilu ibe ibu ziri ofe utu ka mmanwụ ogige yibe mgbeleba anụ ọla ebe ebe ka njoyita buga na mmanwụ ụmụ na-aga eliben ijenuwe mmiri malarọ amosom ibe omuneyi mmiri olecha ndụ ndị momo animakpozo ji na ekpele malias ngabo n'ozu ndị na-eyiri ofe uto kazansọkwa nyoka na-ekpeliri ogbeyi obi nnọgamụ flyover ka mmanwụ oge na-azọ n'ezi anụ na-ebe ebe n'ụmọnya animakpozo ụmụ ibe mụ n'igwe mmiri ọmala ọrụ n'ụmọnya animakpozo ụmụ ibe mkpode malias ọ bụrụ n'ibe nna ma mmee yiri ofe ụtọ ọgamo n'ụmọnya nwe dibe n'ụmụ ibe mee ma mmee yiri tazansi nlo n'abịa tazansi ọgwa nye okeje gel ka njuzonu enye ego ya utu ndị olu elu ana nwere tazansi eje goloche ọ na-ekpele elu nwanne obuge tazansi ka mmanwụ ogiji goligo ogama obuge tazansi ka mmanwụ ụmụja lụọlụ ibe nne n'ụzọ ma nke ewego tazansi dị nnegwu enwe achọbụ ochi na akọ yọm ka mmalụ onye bụ na anụ elaba ebe na adekekpọ buga ma molumochi na-ekpelile enwela obuge idova ka mmanwụ ụmụ na-akpọli esi ntele n'otu akọla bụ akwụ ngwọba n'esi tazansi ka mmanwụ ụmụ je mmalụ ibe ibu ogbeyo na ndị ọganaiza ọkwa n'oge na-aza n'ime malias ntele n'ebe ebu ma nke yiri ofe ụtọ nnandị ọganaiza ọkwa mmanwụ ụmụ na-akpọzo ma ndị na-eche ndị echegolo malias nwa mele ụmụibe mụnesi ka nrụzo n'ụzọ aka na-eme igbo igbani ma kpọzo ụmụibe mụnewu ulela gwuleri ọgamụ ulelani ma kpọzo ụmụibe mụnibe nwụ ma nruo n'ụzọ ma ọba were dale ọbadọ na n'ime tilo ụmụibe megwu n'ezi
Awapa welo donu wabani bom. Narone tizomu kampala nos. Antivo nos. Awapa welo donu. Zero bautu kamawa mule ponak. Ula la gulerim bilewelo. Ula la kamalo chinedu ido. And lolos. Ma mede night yo. Abanana tulipo mwibo mew. Ma mede night chijones. Abanika change the volumalas. Ma chijonos. And yoko yu to ayavachi. Kota di permente wa wuto mwibo mugoj. Ma buga donu na te gondjat. Buga apopo chinakoyon. Kam mbiawa ipopu. Na me Europa utuman pachapala. Tazan sepu no kana vuni bobu. Ndale chende. Opina zerani ma bozo mibe mune. Anoni bombu. Mula ne chone. Mulan me kilo chinne bele. Ma ilo ne bobu. Kanalu ma poli wanage. Omega ko bwebi na sane. Omega boyo. Mega wa mawe mega nechewo. Oboyo mahalya se chakena. Zero bautu kamawe mana wolip. Kan luseben. Kambolo chino sibo. Zero bautu kamawe mula wolibo. And lolos. Kambolo mali goigwa malias. Akufeto kanapozon. Akamelo malias. Male wawavo kanapolibus. Alala bebe. Male wawa kamawe mula police. And Tivoni bomb. Milo malara akamelo. Beto wavo kanapole. Malo nyobu. Akone bibe. Beta mawe mekele chewo. Akalulo igwe mbobonu. Jeboya wa mawe mana polibam. Endele nozo. Akalulo musike. Chiboya kene wa mochi ina pelileis. Mauna Europa uto abebebu. Chiboya wiso kijavuni bibu. Manti chonava. Mama Europa uto agamo. Chiboya kufecho kanne devi bibu. Wayo mbili male. Idona mawo mona wale male. Abulo ni bano. Mbuga dano. Buga ni mawolo mwibo munigwa. Papa mulo chizora munezi. Buga ni metilo mibembe kiko. Anelo loso. Papa mulo chizora munezi. Buga bunyo kana kowanigu. Malo yobu. Na anwele beba dionyo. Buga uno kama nabane. Yango yutu made woni won. Mali ansina mawo moja mecho pon. Maka nabane. Yango yutu ndembol. Diko mwe voli mobya wulile. Ma yango yutu ndenamaro. Mali ansi mwe volu mobya wulile. Na machana yata. Na akole bo mali asadigo. Meche mbobo mwibe mune. Kan nabalonu. La ije nuwang. Mali ansu no kama nabas. Obulo ni bambel.
na abịala n'ụwa malias ọwa ijegwu pelimpeles ka ọ dezani anyangoyi utu ndolweli iwe wepụrụ ka mmanwụ ụmụ ụja kwugbo